Ada kere. Chifimo. Adururu. Chifimo. How are you? Ele hime gana. My neighborhood. We live around, right? Oh, you live within? Eh. Na nago ko na parental go. My name my key system. Wow. I know. Biko na ebe ebe. Enwere ebe m na-acha asụ nọ na njemanze. M na-agagharị kamgbe agwa hụ ole m obodo m kpọkwa ya dị ka ebe m gara aga ka m gara. Nga na-ala isi asọwụ Chris Unisex Beauty Salon. Asa ebe a na-ala isi na njemanze. Ahụ ebe a ka m na-agba aga hụzi ole m owere abata isi ebe m pụta ya dị ka ebe m gara aga ka m gara. Biko ịma ebe ọwụ. Ebe ahụ a na-ala isi na-akpa na-eme nka ebe ahụ ka ị chọga ha niile apụchara ma Amaka ma Uchenna ma Ihechi ma Chioma ma Obinna ma Oge ma Gosway ha niile ma ebe ha na-akpọ onye ahụ nke ahụ na-eme masije onye nọ n'ụlọ ọnwụ bụ elenu m ka ewe ọnwụ ya ozumozu were niile agbakọla ngwa ahụkwara m ahụ mana ndị mụrụ n'ụzọ isi ha dịcha dị ka isi ma ndị mụrụ n'ụzọ isi otu ya m chọga ị na-ala isi nga isi gị agbụ ka ịga nga ahụ sef ha ga-esi na line Ngọwụ. Ịchọ gị ebe ọwụ. Anọ m ya ọjọọ snow. Gaa ndụ gaa ebe ahụ. Gị nọmba 51 Njemanze Street. Ịhụ ga 51 mapụtara na wall. Okay, nọmba 51 Njemanze Street. Owerri. Ngọwụ. Aga m ya. Adakere. 51. Nkwụsị. Thank you. Ị ga-ahụ ebe dere Chris Unisex. Okay, edere. Edere boda. Bodis, mama, ede ya ka nnula. Thank you. Ọgwụ a ka m gaji isi erijuole m ọnụ. Isi m asị m enwere nwunye m nwoke ha lachiri isi oke laa ya nwa pọnk. Nwunye m nwoke yiwa pọnk ya na-agaje gote isi ya n'ote. Ntị m bụ onye nlaji isi ga-ala m nke m. Onye ọ ga-ala m ya ndị mmụọ fọrịkwa onye ọwụ. Agaje m gụwa life and direct. Kedu na dịkwa n'ote kedu akpa ya aka? Onye kwekala na line na-echeta ọnụnụ gị nara ya ka nnela ngwana ihe mere na let me venture ka m gbapụ ọsọ gawa o anything for the kids. Isu so no for your mind they will kid for your mind we will children akpako children ba giza maka mission e wuri la iwa adult baby iwa adult iwo okenye mgbe gboo iwu really adult in fact if na adult if all in ogla na adolescent nothing is up nwa adult ihe niile na apasọ na ọnụ mma mbi mma ọkụkọ mma atụrụ mma onye ha nọcha ụmụazị enye hụ address niile give address nke na akpa gị isi bubu ya n'isi hotel additional 51 Njemanze Street ga gote nne m iwu the kid iwu adult nnukwu ihe m gwara gị anything m nwere for you na oyipi ga account na people dị lalo them you adakịrịkịrị some get behind me Chief anụla ata ejibu nta